Yeah. Hello, Pastor. Now I want call my name. So that you Pastor, know where it is coming from. Good morning, Bukweginga. Bless you, Bukweginga. Pastor, I'm na reception on the hotel, Chigegi. Moto gị nọ na car park nga ahụ na moto gị nga ahụ moto nwaanyị m nga ahụ. Here, how many days na pastor nwaanyị m na-alọtabeghị n'ụlọ? Ọ sị na ọ gara 7 days praying and fasting. Na gị nwa pastors na agacha through the prayer na ga-enye ya fruit of the womb. So ọ gị nwa ji mkpụrụ ahụ akwa ya. Gị tụtụrụ nwaanyị mmadụ kpọga ya na hotel atara ihe gị. N'ime gị anointing, ị nwere ikikere ọwụla onye nyere gị ikikere metụ nwaanyị m aka ya na nlugoni ya 20 years or 10 years amụbeghị m nwa akarịrị m Abraham ahụm onye mbụ akarịrị m mpa John the Baptist ịma na enwere ụmụaka ndị Chineke na-eji mgbe ọ chọrọ iji anwụ ịma ha ka ahụ gị na-egweri nnọọ nwaanyị mmadụ nnọọ kemgbe echi na hotel. Nwatakịrị m zụrụ na mahadum onye si m na nda anti nọkwa nga na anti nọkwa ebe wuti man of God ma kpọkwa show ihe egwuregwu kemgbe echikwa ị na-emekwa ị na-eji akwara m scripture ma na-agụ na m gụwa na mwọcha nwa ọsọ batara mkpa ya aka na nga na ọ gara ime na ọ gara aga ebe akwa ka ha na amakwanụ m na anọ hotel ka ọ bịa gakwa ke lee m agwa gị ọ na ndị hotel ekwebeghị agwa m uru m ka ọwụ ama m agbaala ma gị ma ya ọkụ mana ka ị hụrụ taa oge ebi nga ahụ taa nọrọkwa nga ahụ ihe ọbụrụ na-eme ma okwu ya nga onye sikwara na rum ha pụta maka mụ a ga-atụ na reception na ọntụme nwetụkwu nweta gị enweta mmecha gị m ga-eme gị mmecha gị ga-eme gị ma gwazie gị na nwaanyị ka gị dị ndụ n'ọnwa ọrụ ekwesu mba ebe ekwesu ejile gị rụọ ọrụ ya ejirikwa m rụọ ebe anyị na-achọ ka Chineke were anyị kwara ngwa ọrụ. Hey Pastor, nwaanyị m ka ị mere ihe kemgbe 7 days n'ọnwụ ndụ ụmụ nwaanyị ji karịa na chọọchị gị ụmụ nwoke na-eti aba eleghị ụmụ nwaanyị mega na chọọchị nwaanyị chọrọ nwa ọwụwụ n'ime ụlọ ka a na-enweta nwa ọ n'ime chọọchị. Achọ m ikwu otu okwu ebe ị nọ na m na nwaanyị nkwu eche m isi ọwụ m gị na ya nọ ugbu a na ọ chọrọ ịgwa m ihe enweghị m na unu nwere ikwu unu emechaala isi olo okuru ka na-eme ngwa mewenụ mgbe ọbụla ji mechaa na-eji ka m na-eche gị nụ nga ha ka anyị ga na-esetụlụ skọs jọs dojimanụ ndụ unu ihe ahụ ihe gara mmadụ iji anaghị ma gara mmadụ iji n'ụdị aka ịhụrụ ụdị kesi ke ọhịa nwa ga-eji aka m hazie